try as much as you can to drop your comment, because now I want a small discussion. And we'll go so many online buzzwords now since this year. Since Abata this year, I don't know can know now this 2025 now. Igbo go Batanimia. I don't know Igbo go Batanimia this 2025 because now it's so sad na ndị na-achọ ka ha pụta mee ihe ka mmadụ si eme ihe. Are also the one making na-eset gịnị the ọkụ na-agbanụ. So maybe I'll be able and then about saga and then I have saga because now I've tried as much as I can to stay away from so many things in I got on this year. Because I'm more and more time on my hand. So while a video na efegale na I na Reverend Father jikwa wee kwuo okwu. Reverend Father ekwuru okwu na ejikwa wee mee ihe nwa na akọrọ ihe nwa. So the online debate kalia. The online debate kalia mandina nwere ihe gbasa ha na church mandina sapebe her Bible ha for the past 5 years. Onye ọbụla mee gịnị itikọ aka ọnụ ka ha wee fegịnị na ha kwuru okwu n'ihe na gbasara ha. I'm not here to side anybody because in my topic I say na gịnị an injury to one is an injury to all. Water. Because now I didn't know on this social media I'm once it contains that has to do with the body of Christ, a lot of things now got on there. You know what? Once that thing that has down that thing where and any atom of equal or to do something about the body of Christ. So many people are making it on despite the fact no on what they have hand man have one common enemy with somebody. If it's that he team up, ha team is up again, and I call again na onya am again. Ekutere na onya na support onya na onya na ekwu nke ọzọ. Onwe ihe na abịa many years about many years ago last year or early last year. Mgbe na ekwu okwu Fada Mbaka sịrị I came out today and these are the same set of people can circulate to these are the same set of people can that propaganda from day one down to this very moment. Or how can I came out openly now go Hasana. Even na unu na-akọ. Si na unu na support onye unu na ha support onye. Manokwa na amara si na everything happens with time and season. Na mgbe time ya elu onye ọbụla aza afa nne ya because na time you go take Stamara go still call him papa name. When I begin to make those utterances then I say na mama ihe na-ekwu nke anụnwa na mpụtakwa na-eme ihe ọzọ mana somebody bịa na camera here openly admitted na n'ihe niile o kwuru about Mbaka bụ eziokwu. Somebody bata social media no wele camera ya wee sị na despite the fact that he was defending Zion ministry. Man, even in the defending of Zion ministry, na ihe niile ahụ o kwuru about Reverend Ejike Mbaka bụ eziokwu. These are the same group of people keta na-etake izikwa gịnị na instead of leading people to Christ, they are leading people to osisi. Instead of joining hand ka eme gịnị ka eradicate ya ajụ ihe na-eme na ana Igbo anyị, they are giving glory to another thing, to another entity no longer eche. Ohense ka mbebe kwa okwu today because ka unu malụkwa that na enwere onye na-anụ ụlọ Evangelist Ebuka Obi ọgụ. Enwere onye na-anụ ụlọ Evangelist Ebuka Obi ọgụ. Evangelist Ebuka Obi is too big ka anụ alị ọgụ. Evangelist Ebuka Obi is well to do ka mmadụ na-anụ ụlọ ọgụ. Mana mmadụ na gịnị mere ihe anyị na-ekwu n'ime bụ na an injury to one is an injury to all. An injury to one is an injury to all when it pertains this body of Christ and
Matthias anogo na social media na-akpali the whole Christendom. Matthias afụnubeghị ihe ọma Christianity mee. Matthias afụnubeghị ihe ọma Christianity mee ka ọ pụtasị na nna na ihe a bụ kene ihe ọma Christianity mee ka o kwuo maka ya. Does it mean that everything in Christianity stands for in this country Nigeria bụ evil to him? Mana ọ pụọ celebrate ye Christianity ndị ọcha n'obodo ndị ọcha, mana o criticize Christianity ahụ nke nọ na Nigeria no. Everyday Matthias pụta ọkpọrọ Christianity n'ọnụ, but nobody has ever come out wee mee gịnị gwakwa ya si ala nna n'ihe anụnwe ị na-ekwu abụrụ ya, n'ihe anụnwe ị na-ekwu abụrụ ya, ọ bụrụ ka esi eme ha. The reason why ya jipụta ọ dịka ya sị na a na-anụ ụlọ onye anụnwe ọgụ na na-anụ ụlọ onye anụnwe ọgụ. I'm a member of Dunamis. I'm a full member of Dunamis Church. And when you hear about Dunamis, I will come out and debunk it. Man, when you are doing that, somebody somewhere not like your Dunamis, but I was saying na anolo Pastor Paul and nature. Now why is anolo Pastor Onyanua, Dr. Paul and nature? Then another person put out questions about Jerry Eze. If I may get debunk what that thing, I said in Anolo, Pastor Jerry Eze ogo. That in again, no well. He kwesi he didn't okumakia. On as a kaifo duaka as Christian, is no Obasarogi, Sibuonya, Simeonya. Then that is same common enemy. Naturally, home no but as your okolo onye ọzọ na-criticize another denomination maka na like that denomination or kwege na-azụ ebutu that denomination down, makwa mana that enemy is also your common enemy, because the enemy there also only succeed in akwatuwe onye nke anụnwa. The person will come for you. The person will come for you. Because by that time, it is indebted to the person. Because a lot of them join social media. No, share your post once. Always when you begin to disagree with some of the things, we build really page. We go see who you are today. Kasi no hanga walo phone ha. We ne melegi hini. Kasi no hanga jihu ha. Ne pro nimogo. Kade can do Igbo ne publicize the hini. This is who they are. And we're on na social media no apatase no na annual Evergelist Ebuka Obi no. I need an annual go. Kagali megini. Kagali meli imepota one soldier melua a soldier run a battlefield. Aseka abandon why eba because na gini me no boro commander na chonya na choyi. Chief wizana no ofu alaji kana achili efi. Kagali se na jeli n'iru ogu. Ewele maka gịnị maka na onye anụnwa abụ military ndị US, onye nke abụrụ military ndị Nigeria. Asịzi oke ka hapụ nke na ndị anụnwa na emelụọ n'anya nke asị hapụ ya ka agawa. Echefuzi at the end of the day na ha nche ihe bụ gịnị bụ that the same soldier ka ha bụ. Onye nchoka mebia put we straight. Na onye ọbụla nọ ebe ọ nọ na-ekwu nke ya ka o si gbasasịli ya. Because you will be the highest disgrace and again and the case akpa ya n'oyibo ihe abụ onye abụlụ ọnụ na efu ihe na-emegide nwanne gị in that body of Christ. You refuse to talk about it. You refuse to talk against it because na gịnị me no nwere ebe belong. Maybe na ịbụ onye redeem also. Ịbụ onye redeem ana agba Evergelist Ebuka Obi war. But after all, that the GOM. It was like a join one that na agbo ya war. We say na Sibabia, no more here on Sunday kwa or any do know your weekly activities. Ecuador Egaba redeem. Ecuador hana yila kwa Egaba redeem. And you think that now you have actually achieved anything. You've not done well. You've not done well because like I keep saying it, an injury to one is an injury to all. Somebody like me may go me openly.
You can never know. You criticize another man of God on bagging. It's not possible. That is why you check in on my page. You have a lot of posts to me about other men of God. I've never stepped my foot in a Zion ministry. Neither is Zion ministry a church. Zion ministry is a prayer movement. Oburo church. Zion ministry had ordination. Nothing. Ya pụtasị na Zion ministry bụ ụka today. Mana just that na ndị obi ọjọọ na ndị obi akpọ eholugo ntutu taa. N'ihe ọbụla this young man mee, n'ihe ọbụla ndị otu ya mee dị njọ to them. Mana ihe ime afọzi ihe ndị ọzọ redeem ọzọ mee, o ihe ndị another denomination mee, akwa mgbọsị ya nụnwa ka nwoke ndị Mountain of Fire, onunu ahụ n'onwe ndị ha tụrụ nga. Enwere ihe a bụ ikwu ekwutere. You will have the right to come and defend yourself. Because as a church, you are not above the law of the land. Na-aga idi obodo ị nọ na ya. Enwere ihe mmadụ ya eme gị sị na ka anyị pụta kene na ka anyị jeje zala ọnụ anyị. It's never against the law. Because now you as a church na government obodo decide say na tata na everywhere the lockdown like mgbe lockdown dị. You won't say na because na Igbo church independent of your own. The man obey the laws of the land. It is wrong. Because now I'm from mother no this live video. I'm not seeing this thing. I'm not seeing mother no this live video. Because when you know this live video, because just drop a comment. I'm also like this video because now network needs slow things down for us. Network needs slow things down for us. A big time. So, like I was saying, and what only happened now? Say, na ebulum abum. The reason why you name Zion is that and again, Jesus is somebody to shout about. Jesus is somebody to shout about now. Ibule Christian, who say can an Igbo Christian. Because other people name publishing mandine eje 10,000 every day. Ke we megene, ke we na abia na dia organization, omena na buzo eziokwu. They are the givers of 10,000. They are the givers of 10,000. Oye ha na alụ. Ikpa ha aka na ha enye gị 10,000 ka ha fụ na gịnị me na atọgatalụ mkpụrụ obi gị. Ka ha fụ na gịnị me na-eme gịnị na edehumanize that thing na you believe in ya. Man, it's so bad and so shameful now. Somebody na-eje ụka ọzọ pụta isi because na ịbụ member of Living Faith. N'ihe ọbụla emele onye Redeem agbasara gị. N'ihe ọbụla emele onye Catholic agbasara gị. N'ihe ọbụla emele another people agbasara gị. Because no one can be a post here. If other people na join again azu, ichefuzie na those people na join again azu is because na gini you are speaking the language na actually you know. You are speaking the language actually you know. That is why how you do ebe gini we kwolo gị na azu ka ha we make achieve we actually achieve. Because na gini na ha like rogi from day one. But today me post na say na onye bishop nke a bụ onye ochi nweke chọ bishop ofu parish si na ọ bụ onye ochi ihe afọ ndị a bịakwa gị n'azụ ka we make sure na gịnị na bring that denomination down. Not that they agree in you also worshiping your God in truth and in spirit. Ha say na ha ekwetere mana because na you take go fight against ihe na believe on ya, they will definitely come for you. That is the problem I know. Oh, call a Bible like this. I need to unique because we have been standing here against this injustice done in the body of Christ. I put a second now because of Onya and I ma goka. Na nigaro ka oka obeg na phone sina ha misili gi.
Esikwa gị ga n'ụka for 20 years o nwere chọọchị ya kpọ gị na phone today sị na ha misi gị gịnị anaghị eji maka na ofu onye abịara ha sị na ahịa ama nzụ. Everybody nọ n'ụwa can be replaced. Bible sị na ọ bụrụ na mmadụ Chukwu kere eke refuse to praise God, refuse to serve him, that he will raise stones. He will raise stones to worship him. So I put like this na anụ ọgụ anụ na-asị unu mee gịnị na ndị anụnwa bụ ndị ọjọọ na ndị a bụ the same common enemy. Na you cannot, there are some things ọ bụ nwanne gị mee, you don't criticize him openly. You do not, because na o nwere one thing ndị a na-eche isi ana ji wee dịka ha ka anyị mma. O nwere ha ya bụ ha chọọ ekwu because na-eto m n'ugwu Hausa. O nwere ha ya bụ ha chọọ ekwu ha agbanyụọ microphone. That microphone dị n'elu ha ji eti mkpu ekpere a na-agbanyụ ya agbanyụọ ya kwuo ihe ha chọrọ ikwu n'ime ebe ahụ, and you will not hear it outside. Enwere onye ya pụta na sị gị mgbe onye ka ịpụtagwo na social media pụta mepe ọnụ fụ ebe mmadụ na-criticize imam onye usu ekpere ha because na o preach ihe ọ na preach to nwere ike ọ bụ na ọdalụ ha dị okwu in place of preaching. Ọnụ ihe fọrọ ndị mmadụ kịta bụ na nye fada na-epreach na chọọchị, pastọ na-epreach ka ha wee nye aka ịnụsi ya na nke a na-ekwutere ya ọhe fọrọ ha kịta, and any day somebody mepere aka kwuo ya, other people will follow. With social media today, everything everything that has to do with religion of any kind, especially Christianity, na agba ndị be anyị ala. The chief is that our situation can do like this now because na there are still prophets in the land intervening for you and I, intervening for our leaders, so that they will not go and make mistake here left obodo anyị. Intervening and praying for the well-being of this our people. Our condition are like this now. Ona Nigeria kishika their ketab is because now people somewhere have devoted themselves in praying things out. Also, there are terrors that fly by day and the arrows that fly by night. You may not see with your physical eyes, but they are there. Also, there are those that trust in the Lord, that he shall cover them with their shadows. How can a shadow of a being become a three-dimensional shadow? That's an only miana, but what he ya bekutegi. Nehene fega leketa. When I want name because they feel the best way to solve it is about social media. Iwa. And a preacher apata today, a preacher, in as much as you address people, you're saying maybe one mistake or the other in one way or the other. And a preacher apata today saying no maybe a mistake in speech. Maybe a mistake. There are some things many preachers say apata most times they will with their own human mother it will not be by the direction of the spirit. Because again, everybody with emotions. Everybody need women. And enable money. But in all of these things, again, we are all part and parcel of the mercy and the grace of God. We are all living and existing and doing well by the mercy and the grace of God. Every day, Apollo Church in Canon, Asaka Putiati, where Onaka, Dr. Kedafia, the Adeboye, Adevidoye Debo, Suem case we go tell Moto. Another church people put up an criticize here earlier. Which we are never there when we can labor for these people on achieve groom. The other day, I go say crowd be adoration for crossover night. Crowd no again adoration on back for crossover night. Carolyn, for the game, but I'm for those crowd in July ban. Now build this. You take your time.
Go through social media, check videos of crossover night na churches. If you na crossover night a church a hold in one night, it's more than 10 concerts being held by a powerful musician in Nigeria. But at the end of the day, those people there, who are these people also bringing down the body of Christ? Then inene kendi redeem. Inene kendi dunamis 100,000 capacity inside the Jew nezi boot in and out, tent, no space for people to sit down. Inene nke Pastor Jerry Ezen, the same Abuja that Dr. Paul Eneche all over 100,000 because inside is 100,000 sitting. For Zantino is 150. Dr. Jerry Ezen shut down stadium. That the same night, yeah. Shut down stadium that the same night, Father Mbaka now shut down Enugu. Jeremiah Omoto, if you now shut down, don't worry. Yeah, one day no laugh. Ebuka Obi now shut down. Despite the fact na crowd on na Lagos, man, they may travel. Zion Uju him. Redeem Igbo. Living Faith, Igbo, Salvation Ministry, Jew, Catholic, everywhere, all the whole church is Jew. Man, at the end of the anything, I say again at them, oh hammer, oh yeah no, I say again no hammer, say choba, no the church mmadụ pụtara na social media na nkịta onwe ihe ikwu na taa ịmago nye ọ sị gị nọ ndị ụka ndị chọọchị ndị na-asị na ha na-ebu Christianity n'isi ọ maka na mmadụ na-ejezi Christianity aka eji wee na-emekpa nwanne gị arụ ọ maka na mmadụ na-eje ụka ka iji na-emekpa nwanne gị ahụ ichefuzie na in the midst of Jesus ifunu mgbe Jesus na ọ dịrị onye nwe izi ejere ezi 12 men ka o reziri ka ha na ya na-abụ nọ for so many period of time ọ na-etichi ha na-guide ha in the mysteries of the kingdom. They were doing it. Mana in the midst of that, everywhere I got Peter ji mma n'ukwu. Mma Peter wetara ya daddy. Ọ bụrụ daddy abịa ma Jesus arrest call me Peter mma. Peter has been holding it all the time n'ukwu ya uji ya. And ọ bụrụ one day ka Judas decide ile Jesus otegwa aka ọnụ ọsọbara ya n'obi ya otegwa aka obido mewe the plan because it will take those Pharisees time to ikwete the trust with that kind of information. When he tried Goligi so many times and the Bible recorded that and Hamaroko still disappear in their midst. Despite being Jesus, he made them to believe now even him as a Jesus, he never failed to obey the laws of the land. That is why Caesar. I'm the God of all flesh. Peter, in that your field, in that place, that is where God will direct you to, and that is where you will fulfill your role. Osia Nigeria ekota azụ imepe ọnụ ya nweta ego nke anụ wele nya ha iwele nke siza enye siza ka siza gabala onwe ya so unu dị mma yawo ọ bụ na Evangelist Ebuka Obi kịta adịrọ popular, nobody will be talking about him. Kunu si ama a true man of God na Nigeria bụ a man of God na nwere ego. Oh, that's your people qualification of knowing a good man of God. That is the qualification. Once it's Nigeria pray, Nigerians especially praise Yegi, Nebu Holy Weje. No one want to preach the main gospel. Be poor. Ide Hana Paul, like Mwezi Hozanako. Mekwe no maana, has no go abundant in preach it here. Imenu man I say na Jesus say go private jet na Jesus say me honka Jesus say me ron cause private jet or the nke Jesus
Jesus uses the best thing that is available in his own time. Usually, o wee nye nke ya ka ọ bụ ndị mmadụ tọrọ ya akwa n'ụzọ ka ọ na-aga triumphant entry into Jerusalem ka ọ bịa. That is why you just check it out and I think when you want to enter a city, make noise, make it call the loud of my kamane, you know. Kamane, you know. That's a joyful noise, make it loud. And it's so sad now. Mother je wa akwụkwọ n'ụlọ ụka, wacha akwụkwọ n'ụlọ ụka, je cross over na church. Every day kwa ikpu church n'ụlọ ndị ụka. Ha emege nke a mege nke ọzọ. The chief is that it is never in your office to correct any man of God. And when they follow her, whether being a priest, whether being in car, that is what, but only how I father man, I say I report to wire. Naka spirit, naka ndekia. Because it is not your duty. Kukwenu kuwana, obro na bishop whether diocese or no under him. Afro ihe ọjọọ n'ihe o mere nyachile gaba. Nye nke anụ apụta mgbọsị asị na ọ bụ former member of Dunamis, no former member Dunamis Church. Kinikwa ọ na-ahịọtụ. Some people bụkwa Christians back ya up ka e wee mee gịnị ka afọ na-akwatu Dr. Paul Eneche because na eburo member Dunamis. The chief is that an injury to one is an injury to all. Mgbe nwunye demand is bebe eme interview na agwazi unu sị na ihe nwoke a na-eme. How do you want to pastor a congregation that you were never a member of that church? How are you going to do it? Mana bloggers as there because now this truth has tampered with the place ha na-achọrọ na onye ọbụla kpaa. Ebe nwunye gị yes need divorce maka na ọ na-eje Dunamis. But I say na this man na his plan was call pastor Dunamis on abro member. You know I'm of as a pastor you will dismiss again. You are not doing well. You are not doing well. Daddy Abiyomi, Abiyoye. Nkasi under Winners Pata, Living Faith. He's doing well in Abuja Keta. He is doing well in Abuja. No how long I maintain his school. Mbosaka Dr. Paul Enechega his program. A host will because no for alaja can actually if you manipotanda click and I say chai bakwana Catholic. The Catholic I say chai so when the prophet nka. The prophet and nka but I say chai makwananka. Man, at the end of the day, he chief when again me, everybody is preaching one message, which is again, Jesus is Lord, Jesus is King. Heaven at last. That is the goal of all these things. Apart from everything in both my kedafia, both my preaching of prophecy, preaching of salvation, deliverance, getting one marriage, every go to go in and name. At the end of the day, everybody again. Na boss that is why at the end of the day, again, raise up your hand. Did you accept Jesus Christ as your personal Lord and Savior? Confess him as your Lord and Savior. Because now at the end of the day, again, Ibula amuma n'isim, Ibula amuma n'afam, mehe niile n'afam, mana amarongi. I do not know you because now, even the time of Jesus now, ndu tie gagide we say na Master, on our way this we saw people doing things in your name, casting out devil. Should we stop them or say mba rapo ha? Gini me mba rapo ha. Osikwa ha gemba na ha na-eme ihe ọjọọ. Obuno say ha mba na ha na-eme ihe ọjọọ. Stop them na ha na-eme. A man that is him, but because now every name has been given, and that name of Jesus Christ that everybody will call Jesus Lord one day. Say again, hapo ha. Na mbosenta achua no werenchi.
That is when you put when you see ike. Happen evangelist and no na kandi Igbo anyị njọ. Ọ na-aka ndị Igbo anyị njọ. I don't know what happened to us. Amara ihe what happened to us. Ọ na-aka anyị njọ. This our people bụ ndị Igbo. Ọ na-aka anyị njọ in our quest to think that we know it all. I na like in my head. An average Igbo person likes to lead, but he doesn't want to be led. Everybody chọrọ ịnọ n'iru, be the front and commander in chief. Mana onwere onye chọọ ka edue ya edue. If Reverend King, when you hear metata, if na Reverend King cannot prison, can you enwe congregation luo echi? Who are you to stop the movement of God? Who are you? Onye kedu ihe na-preach? After na preach say na attack fada. Fada kwuru eziokwu. Attack bịa ka eweta fada ka etugbuo. Eweta fada ka egbuo. The same enemy of the church. Na support to father ka e wee mee gịnị na father kwuru okwu. Everybody you see, everybody is today na-ekwu maka na-ekwu ihe ọma about Ebuka Obi, na-ekwu ihe ọma about Zion ministry, is doing it for the gịnị, for the body of Christ. He's doing it for the body of Christ. I don't know for others, but as for somebody like me, I will not witness and stand you pull down another man and a new other man of God. It's not done anywhere around me. John de Malon of man. Even a buy a jol. Who was someone who phone you good with the boss. Kene but the church Megan ka. Somewhere that cannot stand a very good debate in only Yoruba na eme n'ime boss. A very good debate in only Yoruba na eme because of Aburu. Also na ha na-eme na Igbo nwe Aburu kalia, and na Lagos nwe Aburu kalia. Next thing ubu ba ya. No ihe na ndị niile nọ Nigeria dey raise, that is why Aburu ji wee kalia. Why? And everybody na aga ụka. In every place epụta aka morning na aka evening. Ichefu da na ndị na-akụ isi ana na-akụ ya 5 times a day. Ndị na-eti isi ana na-eti ya 5 times a day. Tupu uchi ya na-efo, calculate ya, itinye nke ụtụtụ, itinye ọzọ, tinye nke efie, tinye ọzọ, tinye nke mgbede, tikwa nke abalị. A na-eti ya. Ọ bụrụ na Christian na next ka a na-agụ ya na-aka esi ka a na-ahamụ ya ka esi ka ndị asị ahamụ ya. Ịma na by now ihe ndị mmadụ ya na-akọsị na ụka eme ha nke ọzọ na ụka ihe ha na-akọ will be more than ihe ha na-akọ. Mana you never see them criticize ya ndị ụka na-akụ isi ana. You will never see them criticize it. Inu na-ekwu bụ Christianity si unu Christianity asụ neka insecurity jidara n'Igbo anyị na-atakọ ọtalikọ. Neka insecurity jidara n'Igbo anyị kịta nakwaghị na-asụ ya zụga ka ọtalikọ si ya. Man everyday ha nọ n'ime ya bụ ihe chọọchị mere, ihe onye nke anụ nwa mere, ihe chọọchị nke a mere, ihe pastọ nke anụ nwa kwụ, ihe pastọ nke a kwesịrị release o kwesịrị iburu ịdrọpụ disclaimer, o kwesịrị ime nke anụ nwa, o kwesịrị ikwu ọzọ. Na pastọ nke a kwesịrị ịdrọpụ disclaimer, na o kwesịrị ikwu nke a, all the pastor bụ ịdrọpụ disclaimer. All of our Reverend Father always drop a disclaimer. Muloneka can put a good drop a disclaimer. Moko how many priests now every day and not? Moko how many pastors now every day and not? Muloneka Christian Association of Nigeria, everybody on the can, but I go drop a disclaimer. Muloneka omeko. When I talk to somebody, but they associate you from another person. On have when they associate you on
from another person, then what are the salvation of that love and preaching like here? Kezebe that salvation of love and preaching like here. I need preach love, humanity. I need preach love first in the church, in the body of Christ. Love. Because even during the time of Jesus, us in again, that is the greatest among them but love. The greatest among them begin but love. And what only happen takita no one na they like it onya. You'll be forcing somebody to disassociate here. Do you know what that statement will do to the mental health of that person? What if tomorrow onya hawe maka ni onya no waku onye kwesili inabati ya with all media, with all embrace. Ndi na na-ekwu ihe anụ na onye menka the reason statement tomorrow now somebody like Akoko will walk into your church, decided to repent ka iwe nabata ya onwe ka ọbụ n'ọgụ a bụ closest association, closest person ya nso. Will you release a disclaimer say na Akoko bụ onye ọgwụ na ọ na-agwọ ọgwụ na ọ na-agwọ ọgwụ onye gbasara mụ na ọnya onye gbasara mụ na ya na-abụ? Like I said, don't hear me before soon na. No buro that day, Peter me polonte mother. Ko that day kone metelo mma. That woman has been with Peter from day one. Oh me yanso. Na ni ebigo. Na wata. So no matter you oboni mekwa today in the body of Christ, I can with those Peter planted in so many denominations that they don't talk doesn't mean na nor ya. There are so many Peter planted. Judas planted in so many denominations. Peter planted in so many denominations that no matter what you say, no matter what you do, this me and this person, I have to go on now. No retreat, no surrender. We are willing to do it. We are willing to put it there. All you need the water, because now the earlier we begin to understand this, the better for us. The earlier we begin to understand that I need never more than will be I know. I need never more will be I know. Because now, like I keep saying it, more somebody like me, when he could tell about a Kefogam and they pull any man of God, that never. When he got it is impossible in any way. Make we man, Obulun came out when we follow the Michia and make a man for you. Michia and make a man for you. Because no, we have which you auto, mother, which ya make it for you. When a man with a no, I learn never criticize to people in power. People in power, no ahead of that place. I learn not to talk against them. I learn never to raise my voice against them. Because the earlier you know that we all are human beings, I need never matter that in that pastor and a microphone, you are so English now that they are all pointing you to that one thing now. That one person now, Jesus Christ. Because a time came in the life of Omuaz Israel. Mbuha megide, njo akalia. Agwobido tabaha. And God commanded Moses to say, Hangwa onyo obuna. Once that enemy, look up to that again, agwa hangil in ebene. And everybody we are looking up to that. Everybody we are looking up to that, and that the same agwa is the same logo in the World Health Organization we put there. That's how the same thing, and everybody are still looking forward to march to that place. Christianity meko. Ego pastor muta abamba. Alolo fado no abamba. Fado yezi akwa.
akọ ya ọnụ n'ụzụ ego ndị chọọchị. Ebi fada moto na baza nwe ka mmadụ si wee mee ihe ọma emeli ya. Onweza ka isi wee sị mmadụ nna anyị niile nọkwa n'organization ka eme nwe onye ukwu ka esi mee onye nta obi adị ya mma. Nkwana anyị niile nọ ebe a, ibe gị na-atọ ụtọ na ide atụkwa n'ụtọ nna na onye anwụọna ka echi ike ka agbakọ esi na-achọrọ ini mmadụ. Eziokwu na people have been using it in order to destroy other family and cause more pain to people ha na abụnụ, but that is not the case. The case there is that ebe ọbụla ị nọ, learn to obey the rules and regulations. O nwere one landlord ha bi na nke mgbe ha na-agbapụ ya. Landlord a na-use kalebuna respect the rules and regulations governing this compound. That is his statement. Unu emekwa ihe a na-asa moto na-eme ha. They respect the rules and regulations governing this compound. Despite you and ịkwụ ụgwọ ụlọ gị, they remember na onye nwekwa ụlọ. That in him you know there's the rules and regulations governing this house. So you as somebody now serve not a church in one way in every area of your choice, because the one on your force not every area of your choice. Respect the rules and regulations governing that place here on here. Can you use it? Respect the rules and regulations governing that place here on here. Man, Jeremiah about life most time now. But there's some ukwu of I've not been around. A lot of you when you can ask and feel now. No, I've not been around. I've been very busy. That's just one and also. I always like to stay on my own. Can no all on them. Because all good money in Ebuka, how are you? And always in here Nda ha na-anụ chalo, nda ha na gịnị will kick against. Si ha na onwere ihu na ihe emekata. Kunu melu onye ọzọ arụ. Apụtazi ha akwa, ha na-akwụzie n'aka another soldier. Ka wee bring another soldier down. Recruit onwe ha. Because I've been seeing them. That is why I'm saying, any knife we need na equal Evangelist Ebuka Obi, it's all love. It's all love. Just like a marriage, there's some don't love you. Also, have na your partner men cause. There are some things you just have to. That is why Jesus sees you. An example we're saying husband, love your wife as Christ loved the church. As Christ loved the church. A lot of us attend to go wedding. A lot of us may go and go on, but I say love your husband just as Christ loved the church. Love them. Show them love. There are some people where you just have to open the door of the church, because now Jesus and go. The veil has been torn. Veil hadokagia. Ongo resurrect here. The only man to ever do it. There are stories of people who go, but none of them has risen. Only nka wanna rise here. Gwakwa ino ya bịakwa ọzọ. No jekwa ịbịakwa ọzọ. Unu filikwa na nke a na ọ ya abịa ọzọ na anya ọbụla ya afịa. Ma ndị dibịa, ma ndị ụka, ma ndị ọdịnala, ma ndị iheria, ndị ọgwụ, ma ndị na-eji isi mmadụ eme, ma ndị oji egbe eje, ma ndị na-atọ atọ, ma ndị mmabụ n'ọkpa, ma ndị ọdakpo. Everybody. Nweghị onye ọfọ ha. That is why we keep clamoring. Give your brother space. Give your brother time.
It's so shameful that anyway, some people know that the body of Christ that doesn't believe in the prophetic. It's shameful that the Bible is a prophetic book. You don't believe in me. You don't believe in a mother. You put on same mother. Wow. You put up on Monday. That motor hit your labor on Tuesday. No, don't do that. Suiza. Man, the chief is that the Bible la he na asape ago. It's a prophetic book. That Bible la he na copy. Now the first prophecy in my Bible will let there be light, and there was a light. All these things begin happen by the spoken of the word. By the spoken of the word. Why are you na enwere ndị nọ na the only language ha understandable tigbo ezogbue. Enwere ndị nọ today like Evangelist Ebuka Obi that na gịnị me ọsọkwa ga Evangelist Ebuka Obi preach about forgiveness echi, preach love tomorrow. Ihe ha nọ n'ime ya bụ nna isi na ịtụrụ Evangelist Ebuka Obi mbọ ngwana bịa na ka m tụgwara gị ya. Enwere ndị bụ na today na ha likela Mbaka to the extent that na ịbata n'ụdọ ahịa jam moto Mbaka ha ya jam kwala nke gị. What's our father na preach? Father, I like it. I don't want to have money. That is how this life is. And when they are like it to the core, make we no man. Money nka hala money nka. And you feel you think that you couldn't have for them down. You couldn't just for her. Because they have been planted there in time and season. At that point in time, they have been planted there. They have been planted there. Well, now Matthias, I keep telling people now Matthias is no longer a body. Matthias has become a structure. Because he has become he has become what you call the form of noble, a very big challenge to everybody all around we are Christian today. You have to buckle up, seek first that the kingdom of God, and seek him first. So that when everything will be added unto you, can that's an ego. When Anaya Ekusu has been there, roaming around, now ebo ya afota kwa foto then abatara this year as na gospel artist nka ndị mmadụ chief na that guy has denied Christ. I will still talk about it because he has told him of him. There's somebody mago choro mega deep mana. I will still talk about it. Can they now more no we are still respecting the family. Matakira hebulu. We are still respecting their families. We are still respecting their families. Kahamon Chagodu. Everywhere they call that, everywhere that you go, because when he asks everywhere come go down on belly. Kangun, but that boy denied Christ many years ago. Manapata use him, I cannot go before. Where can news where trend you for ma? Mama was on your query, where the guy need deny Exxon on where he had the cat God. When you hear the cap when you go gospel music, men go out with many gospel musicians. Body of Christ, and we go so many enemies now. For that, for us to I don't cause why internal war. That cause why internal war. Name is Chim and Ogia, former Ogia record label chief ya. Na ha godia, budi keta. Bidi. Ana here godia keta. I'm a case I video. I'm on detain with that man. I'm on detain on about 9 to 10 days in AFCC custody also. When only I such information, I will come and be put here soon on a heart bottle. But I know one statement that man usually again that pains me so much. One a day about today on a day also now.
that na somebody na Mercy Chinwe na no na agolo egwu for Christ. The truth is that the history of Mercy Chinwe cannot be written without you being easy concept in here. You gave her the platform. She have the voice, she have the talent, but you gave her the platform. The name of Jesus is too heavy. Ibu also born. There are people that are willing, that are going to sponsor that word, Oga everywhere. That in a product market does not mean you use it on your own. Here are quality people, marketers who go, push that in can they might accept where. That is how it is. Frank, what take one happy new year. I say when Damina started, some priests and Christians were clapping. Today he's showing his true colors. Yes. What on your for Hakita? Didn't now support Damini. Everybody now collect here because now they thought no your full cost also ever. That is the problem. Then where are those people who I see a ride on? That is why I keep hammering. An injury to one is an injury to all. What on your but I saying on now, but I'm saying now Dr. Paul and no. I'm here representing the body of Christ. Ime Father Mbaka and Kenad Roma, which I've stood against it. Ime Father Mbaka and Kenad Roma, Wagon or the Roma. Ime Bukubi and Kenad Roma, Wagon and Kim and Bukubi had Roma. Ime Father Okunere and Kenad Roma, Wagon or the Roma. Ime Adeboy and Kenad Roma, singing or the Roma. Josie Suleiman Mepelo, Uno Bosia Mepelo, imagine our school, where dash our community. I came out and posted it. It's not all about every time, wait. I came out and posted it because Nagini Jesus is somebody to shout about. Because now like I see there today is because now church is still involved in the things I know. When we see Nanya Kajida, you know what today. Or the Kayasno Naya Meka. We are not doing much. We are doing to our own capacity. We are doing to our own capacity. Also on that day, I will pour out my spirit upon all flesh, everybody. I will pour it out upon all flesh. Your young ones are shall vision, and they shall gain, and they shall prophesy. And what will not happen? And why this commotion? Why this commotion? Prophet Afluka was in South Africa, in one message we preached one time about 2 years ago, titled "Why this commotion?" Why? Nenkozo Bushiri. And man guys with Chubidi in South Africa, Chopia, or now Malawi. I think because Zimbabwe corner called Malawi also. He has something to do with Malawi or Zimbabwe. It's either he's an indigenous of Zimbabwe also. Ona kwa kesi we actually Ona kwa kasi we to be a goody. Nda have say na church na call here, na church na short down stadium. They are the one that sponsored Chris Brown ko bia na South Africa short kwa stadium nke ha. Church ya sunu ka bia for free. Una bata stadium, but you people paid money. But you didn't see anything bad in it. You paid money to bring a musician in that the same city that you people condemn shutting down stadium. You paid money to shut down a stadium just to watch a musician perform for 2 hours, 3 hours. And a church will open the door of stadium for free. Just come and listen to the word of God so that your life will be transformed. You think that the word of God will change you in one day. You lie. As they behold, their life keep changing. As they behold, they keep transforming.
As they behold, they keep transforming. Today people equally appointing money to Christ. You appointing human beings to trees. What you can worship Bosisi? I worship Chanke in Imo State. I worship in Kerenakogi. What are the benefits of those things in the life of people? Tomorrow they say that you are preaching God, you are preaching this, you are preaching that. And somebody will say no for anything wrong in it. Hypocrites everywhere. Hypocritical people, everywhere of them. All of them naturally ever higher associated with. Ngene wuzili unu kita. Ema hana achewe ni mo ya. Chebo sisi chewa mpu. Everything ngine that you people stand stood against kuna nakulu for. Everything you people want stood against. People stood against Dibia. Then about Ozuna phone. About the man. Mananaya kita is gradually tripping in again. Is gradually stripping. Now batakwani in again. They will pay bloggers a post to here for like 2 days, delete here. They will pay bloggers a post here for 2 days, delete here. Because now that blogger is your friend. The same person he bashed out before has become your friend because now Gina have a common enemy together. You are now associated now. You are ihe ọbụla emete na mpụ na aghụghọ na ana na mpụ na aghụghọ. Ihe ọbụla enwete na mpụ na aghụghọ na ana na mpụ na aghụghọ. Nwere onye that can pull down Evangelist Ebuka Obi. Nobody can pull down a Catholic priest. I keep saying it. I will not come here and say na fault na name a fault na your speech name a fault. No, I can't do it. It is never in my call. It's never in my office to do. I cannot come and start. Dr. Paul, Father Joy Mwebe Kantibwe. No. Father Joy Mwebe is a father I respect so much. I was here and I was happy. I was happy. Mbogo si here bini akoko melomba and doing those propaganda. I was happy. I'm very, very happy. Look at me, I'm still happy. I'm still happy for Father Joy. I'm still happy for him. And I want to know the ways that again, let there be love in our life. I need to know here, no. I'm fighting for the body of Christ. My hate to one them can we below. The difference no for large can actually if you know one actually that he went to that he will give an example and Igbo that almost all his sons and daughters has sticker of Evangelist Ebuka Obi in their doorposts on their doorposts. Did he condemn them? No, but he knows that in again no for large can actually if and he commended them. He commended them. That does not take away the love and that does not take away the love that people will label no or young will label Dibiano. Because again, the body of Christ is one. Even a mathematics, only one formula and the mathematics in a use. I will be good mathematics, man. Only one formula and that use now Bakasimara. I say in a what is y in x getting one kahana where. Man now I use Gaba. On your mathematics, I say, I'm use Gaba. Go use Gaba. I don't know that I arrive on Fuebe. That is the belief of the mathematics. I believe in ya. So now I need a Christian. Onya see go to redeem naga. Onya see winners. Onya see nka naga. Onya see nka no naga. At the end of the day, we all arrive in one thing, which is getting Christ. I pray that our eye of understanding will open so that Kaimala Mwende Ojo Bido Kobala Yakana Zosia again ride on.
Ka anyị malụ mgbe ndị ọjọọ bidogo dọnụ n'azụ kụbala anyị aka sibe anyị nna nke anyị kwutere ya. Let our eyes of understanding be open. Ka anyị malụ, ka anyị gbe dictate nwa the sheep in wolf in sheep clothing na anụnwa ju in our midst today. Ka bido dictate be ha, so that by the time ha na ogbuelu gị da wesola pipipipipi na chere gaba ka esipụ ya na n'ụlọ onwe gị. Depart you from me, you workers of iniquities. That is what I'm expecting all of us to be doing. Onwere onye asim na no nwere anybody no in his denomination. Onwere onye asim no nwere anybody no in that are willing to see that no nwere any harm that came to the man of God. Enwere raw. That is why olukwechi mekwenu man na a very dark man na-enwe problem bụ na any do obi abịa kpọrọkwa man of God na ọkpị na na bụ na-enwe problem steady. Do what you are supposed to do. Wepụ ọnụ gị n'ihe kwesịrị ihe na gbasara gị. Ọ bụ ma ọ bụ good ka mmasị gị good morning, ka mmasị gị good afternoon. Ihe mma na nke m good evening. Ebe no good evening. I want to say good morning, I must say good afternoon. You're welcome. So, like I was saying, enwere church na nwere ya. Because no bụrụ ka ndị mmadụ si wee kwụrụ na ebe dị si mma na-akpọ Evergelist Ebuka Obi nọ, ka ndị mmadụ si wee kwụrụ kwụsie ike dị ya. Unu ka gasị onwe ha unu ka ifichapụ gị ya n'akwụkwọ. Aka ifichapụ gị ya n'akwụkwọ. Yotago. The same people put us again here hakula about Mbaka the correct are the same people now tripping around this reverend need trip around na ebe Mbaka no because na gini me hey we go common enemy. Onwa be asị gị na eziokwu na ihe na akwu bụ eziokwu. Have they been called to come and prove it? Have they been called to come and prove it? You think no he ka apology na solve? Man, you may pay camera saying that you don't forget. Na mmadụ meg na ya adịkwa careful of that person. What if tomorrow na ije yocha Mbaka biko ibia na camera criticize ya didi ya ka itigbue ịnachihazi ya na azụ dije ya biko. Because na feel go na ka anyị ya biko wee zọta ụtụ ya ka o wee bịa gịnị join am ka anyị wee nụọ ọgụ against this common enemy anyị nwe. Has anybody called you to come and prove it? Amuna na agala na apagale. Una agala na apagale everybody. Elolo mmadụ best man na agbamakwụkwọ ya. Under church, under a denomination of powerful as Catholic Church. Powerful as Catholic Church. Tomorrow, the same person. They no kpuku alụsị osisi. Unjecha na ọdịrị unu mma na ojebe nke dị na Kogi steeti. Tomorrow, esi na hey fada nka na criticize ya akwa ndị ụka. Na ndị ụka criticize ya fada na ndị ụka agwa fada okwu ọjọọ. Who are those ndị ụka? Ayachabe Matthias na-akpọ ndị ụka n'ọnụ. Ọ bụrụkwa gịwa na-eje ụka na-akpọkwa ndị ụka na uche m isi kapọ ndị ụka ahụ. Isiokwu wee bụrụ gịnị? Nobody is fighting for Ebuka Obi. God that called him is the one fighting for him. The God that called him is the one fighting for him. Let her go. Nobody is fighting for Ebuka Obi. I said, na chukwu kele aka oyibo na-enye ya mmiri ọ ya aṅụ. No,
We are not fighting for Ebuka Obi. Nobody has the power to. But we are fighting those charlatans under fighting the body of Christ. Because Ebuka Obi will only have follow. They will think to tarnish everything that he stands for. Ha gwere ka asi wee chọkị dị Chukwu ekwe na ajigide jigide apigwe pinyụa ya. Asị ka onye ọzọ, onwere onye ọzọ pụta na ha chụ onye nke achụ ya pinyụa ya. Tomorrow you and I will not have any say again. Oluechi, mụ na gị na abụ, we will not have any say again. Onwere ayama nwezi agba. Ayama nwezi agba. Because na gịnị me, anyị asị na egbe dike na ọgụ ụlọ. Bosi ọgụ batara n'ụlọ achọba dike. It's not possible. It is not possible. So, wepịa in your mind ebe ọ bụla ị nọ na ndị a na-anọrọ Ebuka Obi ọgụ no. Ọ na-anọ Jizọs ọgụ no. Imetụta ebe ị na-akwasịrị metụta, gwakwa gị na people dey. Yotago. Enwe ebe ime imetụtara. Enwe blogger kpagidere gidi wee yagide achọrọ m ịkpọ afa, achọrọ m inye clue. Respect to their families. Enwe blogger mgbe ahụ gidi ọ na-awụdo mgbe ahụ gbiri asị na ya gba kidney stone kwata. But in the midst of that thing ahụ na ya gbidi they were busy begging the wrong people. They were busy begging the wrong people. Ayọrọ dibịa, ayọrọ onye nka. Echefuzie that na enwere ebe ha tampa they were not supposed to touch. Enwere ebe ha tampa they were not supposed to touch. Na ndị dibịa kịta everyday a na-atọ ndị mmadụ na ana Igbo anyị. Enwere everyday anaghị atọ mmadụ na ana Igbo anyị. Onwe everyday 7 kwa you can no longer move around. Babia na-eti mkpu, baya no he na-eti mkpu, oke ite, si agwọzi na. After sina na-emebi omenala Igbo, a na-emebi ọdịnala Igbo, oke ite ọ bụ omenala Igbo ka njike n'unu. Mana hapụ ihe anyị ekwu, na-anụsa pastors ọgụ. Hapụ ihe anyị ekwu, na-anụsa pastors ọgụ, chọọchị ọgụ. Because people are believing that na church melon ihe ọjọọ. Na ya kita everybody ekwumi na everybody kwefo. Onwere onye ụmụazị a ya afụ ha. Because na gịnị me, that hotel ahụ ndị dibịa na-alụ, because all of them have their biggest achievement bụ hotel. A na-akwado ihe ọjọọ here and there. A na-akwado ihe ọjọọ, nakwa ebe na a na-sponsor ihe ọjọọ every day massively. Ka na-sponsor ihe ọjọọ. Tomorrow akpọrọ onye akpọrọ akwụkwọ ọsọ ga ịkwụ ọgwụ egbufu onye ahụ. Nke bank egburu mgbọsị a na-alụ ọrụ na bank. This is one out of millions. So one out of millions. Esi m ka ndị akwado na law anụ Soludo wepụta. Akwụsị m that law ike n'azụ. That law aha akwụsịrị m ya ike, kwụọ ya ka kwụbịa kwụsie ya ike n'azụ. Na voice note na-akpaghalị nọ. Onye survival mgbe ndị ntọbịa bịabuli ya. Onye survival ya. We are helpless. We are helpless. Ebe anyị nọ na we are helpless. Ụtụtụ Chukwu na n'azụ anyị. Onye ọbụla nọ nkịta kwesịrị ịma the meaning of that Bible verse na if the Lord does not watch over his city, in vain is the watchman doing. Kita ka ịma the full meaning of that word ahụ. Ọ kita ka ịma the full meaning. Ọ kwefo onye ọbụla nọ na Nigeria kita na amara the meaning of that word. Asị ka ị na-asị. Oke n'ọsọ ngwere n'ọsọ. Ụmụazị pụta kita ha na-eme ihe ike. All in the hope of gịnị ka ha wee go to attend to that superiority ha na-achọ. A na-egbuzi mmadụ na-abọka.
Enwezi onye dị save kịta inwe ike na feel onye ọka ije lie na the biggest hotel. Ị marọ na anụ mmadụ ka ị na-atakwu. Ịma mmadụ anụ mmadụ ka ị na-ata. Ihe na nene na film before ka a na-emezi real. As onye ọ na-emetụ dabere ya feel na ndị ọzọ na-eme film. No film ka na art. No, this is a real life scenario. Things are happening. Ajụ ihe na-eme kịta akarịrị. This is not what we are supposed to be talking about now. All hand on deck, all hand on deck. Ihe anụnwa niile a na-eme nna ka agbaba aka chụba ihe ọjọọ anụnwa Chikeọkpara kwulie mgbe ọ si gbaba aka si gwaka aka ọnụ ka achụba ihe ọjọọ anụnwa na onye na-emetụrụ tata na o nwere ike metụta ya echi na onye soro kpube ihe alụ okpu eze mgbe ihe alụ ya ewere ọchịchị ọchịba onye ọbụla. This is it na ọ na-emezi kịta. Ka agbaka aka ọnụ kpọọ ihe ọjọọ ejikwana n'ili gị ego kpọba ihe ọjọọ ihe ọma. People that we are supposed to make noise and talk about this in elie n'ego azụ zoo. That is why many of them did not see something wrong in Muslim ticket Nigeria no n'ime ya today. Ndị omere iwu na-adị iwu. Ndị omere iwu na-adị iwu. Ọnụ nwatiri iwu mana ọnụ nwa na-adị ya. Unu nwatiri iwu mana unu nwa na-adadacha iwu ahụ unu tiri. Tomorrow isi na ihe ya adị mma. Na ebe a jere ije lụọ ọrụ the last job I lụ yesterday. Ebu nnata nwa. N'ime estate mmadụ na-akwụ ụgwọ just because we came close to the gate ka eme one scene na ruo 2-3 minutes. Estate man na-eme noise but ịmakwa na this is something you should have kept quiet ka these people mecha. Ihe pụrụ ya n'obodo we should come and bribe them ka we nwee ike mechi nwa ọnụ so that ka eme one scene of 5 minutes. The lady ji wee gbaka bawa estate ọ na-akwụ revenue na-akwụ nka na-akwụ ị na-abịa best again before my crowd gather. If an ordinary estate security ya sị ka akwụ ya ụgwọ ka ọ wee mechie ọnụ, which in that estate security ihe nye nwe ya millions of naira ka iwe bụrụ ozu mmadụ gafee ọ ka iwe nwee ike medo n'ebe a harvest ọganụ mmadụ. If you can utter that word ka enye akwa ma nwaanyị nọ n'ime dewu ya nwoke ba nwoke ịtọ na ofu nwaanyị. They all agreed in one statement ka enye ha ego. Ọ mgbe the alarm mgbe bịa bawazi ya mba ka sizi okay mụ na you don't do. Because Chikeọkpara sị like I keep saying ọ sị na mgbọsị o bụ egwu na mgbe mmadụ bụ ige na awarawa na-aga n'ahịa that the reason why he raised alarm ka ndị nọ ebe ahụ wee cheta. Ka ndị nọ ebe ahụ wee mee gịnị wee cheta. Ọ bụ na ereziri alarm kịta o nwere ike na ndị ahụ sị ka enye ha ego na out of your love and benevolence as ojigbo onye obi ewu isi oke ka ị nyere mmadụ aka. Tomorrow ọ bụrụ na ha omenala na onye ọbụla bịara ebe a ya akwụsị ha ụgwọ. Just like our ndị otu anyị na-eme blogging si na ya na-akwụ ha ụgwọ ha wee defend ya. Ọ bụrụ ndị nyere aka out of your own will and benevolence obi ọcha ndị oyibo. Tomorrow ọ bụrụ ha a tradition. Ka ichike aka ọnụ kpọọ ihe ọjọọ oha. A lot is going on in our society today. Things are happening. So I conclude by saying this. Evangelist Ebuka Obi, and nobody has the power to. The God that called him is fighting for him. But only is that people are all out because now an injury to one is an injury to all. Tomorrow, only can somebody swear against anybody. We will be here and talk about it. Today, everything we stood for in the body of Christ is being questioned, including miracle. Including miracle, but here again,
kwesịrị gbosara aka chukwu na ji emelụ ndị na-efe ya gbosara aka is what people are questioning now. Miracle meziala gị, you'll be ashamed to talk about it. Can that one get you question about it? Or will because people that were supposed to defend the body of Christ are giving room for so many things. Miracle kwesịrị salaka or ebona because in a joker today, so that mockery shall not come to the house of God. Or will make again no growth that suddenly disappeared. Because now we have to know any reason that is now. What if at the end of the day, only him you be mad in the body of Christ, people are saying again that God has forsaken him. No jig the local, no hate you couldn't melia. And you refuse to notice something in the life of the Job in that story. That in the midst of those things, no one hear me Job. No one hear me all those problems Job face in my party quarter, man can why over her own my berry, my go to go, my lose everything. And when you go was soon, but I said I hear only daddy. No. But the wife said something. The wife made a statement or say, Job, what you in other words, Job, you are the man I married. You are the man I married. Megan, Guachuku ya hate all okay in my year, we are came one. Because Job was in the beginning of saying not beginning in the days of my youth that the mysteries of the kingdom has been revealed unto me. Job became the richest, the strongest, and the wisest man of his time. In all of those, in the mysteries of the kingdom. So he knows what to do. He knows what is when his friends came to him. They stood there for many days and they could not utter a word because now he go, our friend did not violate any law. Our brother did not violate any law. In our time today, those friends here will now on social media. But they were there silent with him. They were there silently with him. So Bikun, we have a lot of problem already in the body of Christ. I'm a problem. Enough problem I'm a calendar. I pray I do not witness a do a Bible saying I go come mother stop wagons and all the Bible Segenachi or Talepiachi Segenachi no more in a church. I pray we will never arrive on that day. I just pray. Kaida Megin, Kaida looking at that dear. Because why are you? Why are you? Kode when I must agagide one day pota mad akwụsịghị n'ụzọ sị gị na ebe ebe ka Bible again na aga church ta malicha aga sị gị ngwa na chi azụ. Just because of the injustice done by our own very people that we are supposed to cover the nakedness of their brother are also getting na agba nwanne ha na anwụ. Enwelo ndị ọzọ na-eme ka isi eme. Onye na-agụ ndị egwuregwu so onye na-eme ka nsi eme nyanwa bụ oyi m. Onye na-eme ka isi eme nyanwa bụ oyi gị. Ebuka Obi is my brother. Odambaka is my brother. No, Joy Nwebe is my brother. Okonelere is my brother. Kedu nke a? Okay, kidnap priest is my brother. Obemonso Oyanwa is my brother. Dr. Paul Eneche is my brother. Kedafian, name them. Because na gini me, I need na actually of ala GFE. And I was like this in the human one name of Basaramo. That is why we are here today.
because no bono igwe bi ike obono here kana ịnọgide like this chọke onye dekpo okwu ndị Catholic ndị nke gbudigbudi esoluso gị kpata igwe bi ike tackle gị once and for all nke ahụ aga. We will not be suffering what we are suffering today. Na ndị heria jejeme imam arrest because no gba Quran ọkụ, mana our people na-agba Bible ọkụ today luo echi. Mee ofu onye arrest kịta ka ifu massive protest, ma ndị asị na ha na-eje ụka asị gị that you should not be doing it. Go and check your news. Wele ya go gụlụọ ya ka ịfụ emele one man arrest ọpụ nọọsụ nọ na-eti isi ya na just not know je ma ihe nya na one thing lead to another ọgba Quran ọkụ eme ya arrest. You can't abuse the period ndị mmadụ kwetara n'ime ya because you feel that it is your right. Ego gị ka iji wee gị ya, but you cannot dehumanize ndị ọzọ na-ebelieve na that thing ahụ. Apụwala. You dare not. Ego gị ka iji wee gị ya, mana gịnị mee that thing ka o si dị mma. Ihe amụ nwa, that is why eji wee nwee law. Ihe amụ nwa, ihe abuse nwa ahụ, gọọmenti abịa nalị gị ya. Gọọmenti analị gị ya. Let there be law and order. Our people na amam na some people not okwodolu some of us n'isi. Or because no gbasara gị. Ka ị nara eje ụka, ka ị na believe on ihe anọ your brother sị na-eme as a body of Christ. Can't you speak against ihe ọjọọ na-eme n'obodo? Amara ọnụ gị plaster. Ngwa na condemn church, condemn Christianity. Amara ọnụ gị plaster. Enwebere any priest, enwebere any pastor, enwebere any Christian denomination that have never for one day spoken about against the things na eme na Nigeria. Go and check, all the pastors have spoken about it. All the pastors, man, how many dibia potago kwe against ihe na eme na obodo ya bụ na Nigeria? How many dibia? Yes, Frank, thank you very much. Just say thank God, for the comment. Thank God for Solude. Not the surprise na Matthias Ekube the law. He will not say it, man. No Christian Kenya law. Kita Matthias will post about it. Matthias will post about it. Oh, you print that law, Maya na page. Or see pin in the comment, the chin and the post will pin where dear. Go on afia. He will not come and hail Soludo for that law. Go ya chepụta mụrụ ne ka ọkwụgo maka ndị ntọ na-atọ ndị mmadụ na Igbo anyị. Ma no Christians na-akwụ ya n'azụ. The same Christian na-akwụ ya n'azụ ka o wee na-atanish image of many men of God in this Nigeria today. Ndị ọcha mere gị ịwa mana ị na-asụ ije ị na-agba flight eje obodo oyibo, ị na-agba flight eme ihe niile ndị ọcha ị na-eyi akwa ndị ọcha wepụtara. Ị na-associate echiche ndị ọcha. Ị na-eme business moto. I don't know why people are yet to open their eyes in an organization like Matthias. Only him is growing. In that his organization of Omenana entrepreneurship, so see and grow. Let her go. Oh, see and grow. Came and be also grow. Nobody. All of them, Hachila Chacha Akana Kolota. Echi Hanchas Kana Kolota. So, in the bye, I better go in the conclusion because you're going to want a message in one way or the other. Kabaru share because it's not easy. Kabana Roma again share this video. I need never one. I need name again. But one I need name a good bofu. Oh, you can never see me come and battle man of God, but I don't do that. I will never do it. Chukwu never kwani hojo. Chukwu never kwani hojo. Asho mi bi ogonogo ndụ na ahụ isi ike. Ogonogo ndụ na ahụ isi ike. Biko do ndị bai.
Achọrọ m izopụ ya nkenechi onye ọbụla because it's been a while. O nwere anachiatago m azụ. Anachiatago m azụ. Nwa bụ na anatago m. Anatago m. Anatago. So onye ọbụla gbagwojuru unu anya. Itinye na comment section. Ka I deliberate about it. And obodo anyị adịkwanụ mma. And it takes people to talk about it. Ka anyị na-ekwu ya. Nwayọ, one day, anụ onu anyị somewhere that matters. Itinye onu anyị, itinye okwu anyị n'ihe a na-eme. Our video we played in House of Assembly. Asị ka anụ kene ihe ndị anụ nwa na-ekwu kene. The debate ye mapa atụ law ka ihe ya esi wee dị mma. Enwere law. A man cannot attack other people's belief because you don't believe in it. It is not possible. It's against the law of the land. Everybody with freedom of worship. Everybody with freedom of worship. We don't do that. Even in a civilized country, in a civilized community, you don't do that, my brothers and sisters. Bye bye.